Ngwa anyị mbido. Ajuju, question. How do you say the number 3 in Ngwa? A ishiin, B atọ, Ch abụọ, D ise. Ọsịsa ya mbụ B atọ. How do you say the number 10 in Ngwa? A asaa, B abụọ, Ch iri, D iteghete. Ọsịsa ya mbụ Ch iri. How do you say the number 17 in Ngwa? A iri na asaa, B iri na otu, Ch iri na ise, D iri na atọ. Ọsịsa ya mbụ A iri na asaa. How do you say the number 52 in Ngwa? A iri atọ na ise, B iri abụọ na ise, Ch iri ise na asaa, D iri ise na abụọ. Ọsịsa ya mbụ D iri ise na abụọ. How do you say the number 78 in Ngwa? A iri na ise, B iri asaa na asatọ, Ch iri asatọ na asaa, D iri anọ na asaa. Ọsịsa ya mbụ B iri asaa na asatọ. What number is iri na iteghete? A. 19, B. 29, C. 39, D. 9. Ọsịsa ya mbụ A. 19. What number is anọ? A. 5, B. 7, C. 4, D. 8. Ọsịsa ya mbụ C. 4. What number is otu narị? A. 100, B. 10, C. 20, D. 1000. Ọsịsa ya mbụ A. 100. What number is iri asatọ na anọ? A. 28, B. 88, C. 35, D. 84. Ọsịsa ya mbụ D. 84. What number is iri isii na isii? A. 12, B. 66, C. 16, D. 46. Ọsịsa ya mbụ B. 66. How do you say the number 12 in Ngwa? A iri ise na anọ, B iri na otu, Ch iri na isii, D iri na abụọ. Ọsịsa ya mbụ D iri na abụọ. How do you say the number 38 in Ngwa? A iri atọ na asatọ, B iri asatọ na atọ, Ch iri otu na iri, D iri isii na anọ. Ọsịsa ya mbụ A iri atọ na asatọ. How do you say the number 22 in Ngwa? A iri atọ na atọ,
be 44, che 22, de 77. Ọsịsa ya mbụ che 22. How do you say the number 99 in Ngwa? A. Iteghete. B. 99, che 19, de 100. Ọsịsa ya mbụ be 99. How do you say the number 64 in Ngwa? A. 64. B. 16, che 68, de 46. Ọsịsa ya mbụ A. 64. What number is 26? A. 26, B. 27, C. 12, D. 34. Ọsịsa ya mbụ A. 26, What number is ise? A. 3, B. 6, C. 5, D. 7. Ọsịsa ya mbụ C. 5. What number is 44? A. 43, B. 34, C. 94, D. 44. Ọsịsa ya mbụ D. 44. What number is 51? A. 25, B. 51, C. 57, D. 31. Ọsịsa ya mbụ B. 51. What number is 14? A. 17, B. 13, C. 20, D. 14. Ọsịsa ya mbụ D. 14.